Onyeoma Tochukwu na mmanụ nweze abatago mụ na Chinaza dị Igbo okike kelu uwe kwugo okwu n'isi m ọ sị na mma aga n'iru ọ pụta ọbịa na-ewu ụfọdụ iwe na Chukwu kwuru okwu n'isi m ọ sị na mma aga n'iru ọ sị na mma aga n'iru osisi nela anya ọdịde pụ n'igo Onyemanaogaeme Onyemanaogaeme nobody abụrụ somebody n'enu ụwa Onyemanaogaeme ụfọdụ bụ ụzọ na afa peluga azụ oyimo Onyemanaogaeme ụfọdụ bazụ na afa gatago n'iru Onyemanaogaeme Onyema n'ọlụ aya kwụ ụgwọ Onyema n'ibe ya dị mma Onyemanaogaeme Chukwu kwuru okwu n'isi m ọ sị na mma aga n'iru n'enu ụwa eya okokoko ayaga yoyo Onyeoma Tochukwu nwese anụrụ m olu gị ayaga yoba yo iye onye chi mere eze ọ ga-abụ eze anaghị eme ya mgba ọ na-eme enemies may try but they cannot quench the light ọ na-eme elele witanya ọgbanyụ ọkụ ogbenye bụrụ gị ọgaranya ọ na-eme ya yo Chinaza dị Igbo onye egwu nwata nwanyị ji egbe ti egwu magawala ahịa egwu mejewego mba Onyemanaogaeme o juru ha anya nwanyị gatụrụ gị me mmụọ Onyemanaogaeme akwa mgbochi ekewago nụ ụmụnne ife adịwo mma Onyemanaogaeme Onyemanaogaeme amam na nwa m ya kpata ego Onyemanaogaeme osisi enela anya ọdịda n'okwunye nne m Onyemanaogaeme from nobody to somebody Onyemanaogaeme ana m ata afụfụ n'azụ nwa m onye bịa nyelu m aka mgbe nata afụfụ n'ụwa m onye jụrụ ese m ife adịzie mma nwa m eligweli iwe abịazịa n'ụwa ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ife Chukwu kwuru ya emezinu ọkọmọ n'ụwa kọlụ Chukwu ọmụma m ụwa mụrụ Chukwu ikpeazụ amalụ onye nụkasị mma sọsọ Chukwu bụ nwanne m ife adịgo mma Onyemanaogaeme ife alụla galọzilifa ife achịla galọzilifa Onyemanaogaeme mana nobody abụrụ somebody Onyemanaogaeme ụfọdụ bazụ na afa agatago n'iru Onyemanaogaeme Onyema n'ọlụ a ga-akwụ ụgwọ Onyemanaogaeme osisi enela anya ọdịda n'okwunye nne m Onyemanaogaeme egwu atụ ugbo ndị ilo Onyemanaogaeme first class n'enya na nwa m etogonu Onyemanaogaeme ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze nne m Chukwu bi n'ọzara onye ndị ozi na-agwa okwu ọ dị Igbo ọ bụrụ feki ọ dị Igbo aka ntafiti ife falụla agọrọzi